onwe ha na ndị Chukwuma ekene ndị ichie anyị si na ọka ebufuo aja akọlowoli nna aja akọlowoli ka ha na-ebufu ihe ọkụ igwe ka anyị na-etinye nwanne anyị nwoke wee sị na ọ ga-adọli ya na mma ọ na-ebufu ndị akọlowoli esikawacha ọ bụ na ya eweta ogbochi mmemme ọ na-eme ezinụlọ esonata ekene ndị ichie anyị ekene arụ bụ na-agụ anyị ekene ezumezu anyị ekene ọrụ mmụọ na mmadụ anyị si na anyị ekene unu anyị si na aja uke aja akọwụrụ aja nseke na anyị si na ya ka anyị na-ebufu tata aja ọrapụ aja ụchụ ka anyị na-ebufu tata anyị si na ọ ga-adọrọ na mma anyị so ibe ihe na-akwado ime onye nyewe ime ibe nwaanyị ịgba nkwụ nwunye ụkwụ aghara akpọrọ n'ezi a si isi aghara etighị arụ aghara alụghị ajọ mmadụ ka ọ bụ na ya ewetebe ọgbata ube wee si na be nna anyị si na ya ka a na-ekenye bụ nke ebufu nke ọbụla bụ ajọ ibe bụ ọnụmọnụ bụ mkpọlọmọnụ bụ ajọ obu bụ ndị amoosu bụ ndị amagba bụ ndị ajọ ọgwụ ihe si n'ikwu nna anyị si na a na-ekenye bụ nke akọrọ ka ebufu ya anyị si nke ọbụla ya bụ ajọ ibe mkpọlọmọnụ ajọ obu anya ụbụ ndị mgbụgba ihe si na be ndị ọgọrụ ya ewetawa ọgba aghara ewetara ibe nseke a sị na tata ka a na-eke bufie a sị na mgbagharị ya na-agbagharị maka ihe gbasara ime ya bụ ibe nwunye gị a sị na ịba na moto buru ebe ị chọrọ ebe ị na-eje ime ibe niile bụ mkpa gị yara afọ n'ezi ka agụụ na-agụ ezi a sị na ya bụ mgbagharị niile ị ga-agbagharị ọ bụ keke ka iji odo n'igwu ka ọ ga-abụ n'ụzọ ọ bụ moto ka iji odo n'igwu ka ọ ga-abụ n'ụzọ nke ọbụla ịba na anyị si gba anụ ana anyị si na anara abụ n'uwe odo n'igwu ya nwunye gị anyị si na ọ bụ keke ka o ji were eme mgbagharị odo n'igwu ka ọ ga-abụ ọ moto ka o ji were eme mgbagharị maka ya bụ mmemme a na-eme ọ na-akwado a sị odo n'igwu ka ọ ga-abụle mbọsị nje ụkwụ aghara afọ ya ama wee na-ayọkwa ndị niile ga-etinye aka na mmemme iyi eme ma ndị ya eje ozi ma ndị ya esi nri ma ndị ya edozi ọnọdụ ka ọnọdụ wee dị mma ndị dekoreshọn ma ndị ya abịanụ na ndị ya abịa ka wa kwado unu gị na nwunye gị a sị ụkwụ aghara akpọba ma nwoke dị n'imeba ma nwaanyị dị n'imeba ihe olili a ya eli na ya bụ obube nwunye gị ọ ibe agọzi agọzi ka ọrụ echiche ga-emebanye anyị onye eli olite ndụ onwere onye eli libuo ọnụ onwekwa onye ya eli ọbụla ajọ nne n'ọnya ka anyị na-agọ n'ọgbọ na wee na-ayọ ndị ichie na-ayọ chiri na-ayọ ezumezu si ka unu niile zuo wee na-ayọkwa na a na-akpụchaghị tata banyere ya bụ ije ọrapụ site na ọdachi daalụ gị ru nne gị rapụ ọnụ bụ onye bụ ọkwa Amaka Ibekwe a sị na mkpụrụ obi ga-ezuru ike na ọ ghere egbochi n'ụzọ ọ na-abụlụghị ibe ụchụ ọ ga-akwụ abụlụghị ibe ọrapụ na ya bụ mmemme ị na-eme na ọ bịaghara ewobe iwe maka na aka gị aka tufu wee bụrụ na ọ baa ụgbọ ure sị na
na ọ ya ewetakwa ego eji ya emibe dunia eji ya akwụle ugwu ikpeazụ wee sị na ya nwaanyị ya abatanụ ị na-eje mmiri ya ọ bata na ọ ga-atụ ime nwa nwoke ọ ga-atụ ime nwa nwaanyị ọ ga-eso dozie obu ọ ga-eso weghachi ụlọ ọ bụrụ onye nghasa ihe ọbụla ya eweta ajọ obu weta ndaghachi azụ ya ka a na-eke ya ka a na-ebufu ya bụ nke aka obodo ma idozi ọnọdụ aja nseke a na-ebufu ọ n'isi gị bụ Osinachi Idokwe na n'isi ya bụ Ọgọchukwu bụ ya bụ enyi obi ya bụzi ya bụ Ọgọchukwu Idokwe na mkpụrụ ụbọchị n'one mkpụrụ ụbọchị na-anọ na-abịa anyị sị na na-ekekwe n'isi ọra niile ga-abịa nzukọ unu na o nwere onye ya bụ ajọ ibe ọma ya bụ onye ọbụla na ọ bụ ka m kwuru n'isi onwe m si na ọ ga-adụla anyị niile na mma onye ọbụla ama mma Boy, I don't mind. I will. Adam Kedi. Anyị si ka o kwuru ka ọ ga-adụ n'ebe ahụ ka anyị kwuru anyị si na anyị na-ekofu ha bụ ndị ilo eke na-ekofu ha n'oye na-ekofu ha n'ala na-ekofu ha n'ala anyị si ọbịa ya egbu onwe ya metere egwu n'ọka anyị kwuru anyị si na ya bụ ụfọdụ ndị si ka ọ kụwa mbe ndị si ka ọ kụwa ọta ndị ibe ya na-akụzi anyị si ya bụ ihe ọbụla ndị ọgụ ya chọrọ na ọ ya emezuru ndị ya abịa n'ụdị ka onye ya ka ọ wee bụ na o menwuo ma ọ ka abịa ka ya ụbọchị a ma ihe ibele ya bụ nke ọ ka anyị kwuru wee na-ekwu si na ihe anyị na-ekwu ka ọ dị mma ka ihe ọma ahụ ka a na-ayọ ihe ọma ka unu ya ejichi ya mma iwe ojije bụ ka o jee weta ire dị mma arịrị ahụ dị mma ka unu ya emerie anyị si ka anyị kwuru ka unu ya emezie ihe ọma ihe ọzọ anyị na-ekwu okwu ewu awele ya abụle oje olu ka ọ kpata kọntraband o jere ka o butere iwe ya abalị ihe bụ ibe dị mma ka ọ ga-abụ awele ndụ awele ọmụmụ awele ụba ịrụ akụ aka iwe anyị so na ya bụ iwu na ya emebi ọ bata nke adụrọ na biya nya nwaanyị abata ọ dụba na biya ụzọ emeghere anyị si na ele okwukwe nọ unu ya emezuli ya elu na be ndị ọgụ ekwuchere enu nke o wetara ekwuchere enu ya ube iwe n'ọnya bụ ibe ọ na-ekwu anyị si na ma o zuru ma ọ na o zuru ma o luru ma ọ na o luru na be ndị ọgụ ya ma nke ọ ya eweta na ọ ya emezu iwe ndị ọgụ ya chọrọ n'ọnya ka anyị kwuru ndị ya ejezi kawa gbara ịda ndị ya eje kawa lichete ma ọ kawa gụrụ ya anya ma ọ kawa mere nke kwesịrị anyị si na aghara eli nke abụrụ okeba ajọ mmadụ aghara eli nke abụrụ oke ajọ mmadụ aghara eli nke abụrụ oke n'ọnya ka anyị kwuru na ekwuchere elu n'ele osibu ele ahụ ka ọ ga-adụ ibe akụ ihe omume anyị si na ọ bụkwa na o mechi ibe nwaanyị o nwere ibe ndị ọzọ chelie n'iru na-ewu na ọ na-alụ wetewe ego agadi ego igwe n'ọkwa n'ebe ibe dị na-eru ka Chukwu oke na ndị ichie anyị si ya bụ ibe ọma ngwa ọmụmụ
na ọgbakọ unu ya nne ma wụ na ọ na-alụ ọlụcha anya ka ọ bụrụ ndụ bala na ya ọ nara alụ ya ka ọ bụrụ si agha aba na nna ya lụcha nke enye anwa ba ọ lụcha na ụmụ nke ya aba ndụ nke n'obodo oyibo anyị gọrọ na ya bụ ivu ka ọ na-akwali uru onye eweta ọgbata uru na o mechie ndị si ka mere ejeje a na-ama abụ ndị agha ihe ejebezi ka jebe a nakwana enwejie na ọ ga-ejelu na ọ ga-analute ndị si ka okwu ekwuche ka a gbanwebe okwu maọbụ elu na be ndị ọga ka a tụgharịwe okwu ekwuche ka a ghara ikwe ka ọ ghara maọbụ ka atọ na a na-ekwu owe okwu anyị si na okwu ba anyị na-ekwu na ekwuchere enye n'obe n'ọrụ anyị na ọbụbụ ọrịa ebe bụ na-abanye bụ si na Chineke na nwunye mana onye eje ka ekwube ka e gbawa okwu nje ka okwu wee tọ n'ọnụ ma ọ ka n'ụdị ka o megidere nwaanyị n'ụdị ka ọ kpọgidere nwaanyị ike na nna ya nọrọzi emere ka akpọkiride ma ọ na nna ya na o nwere ọnụ okwu aje ka ekpọkidere ka e wee meri ya na o nwere mmadụ anyị si na wabụ ndị ilo na ya bụ Osinachi bekwe na nwunye na mgbanwe ka ya na-agbanwe n'anya ndị ilo na ndị ilo ọghara abụrụ ọya kwa agụtaba anyị si nke ọbụla bụ nke ekwuche enye na-ele ya bụ Osinachi bekwe si chi ya ma ọ bụ ya bụ ọgọchukwu a sị na ọbụ ka ọ ga-adị mgbanwe n'ọka anyị kwuru ka ọ ga-adị anyị si na-ekwenụ abụ ndị si ojeketa iru ka o jebe azụ anyị sị na ọ ga-anọgbu ndị ilie na ọ ga-akwa aba n'ọnwụ ya bụ nwunye ya ga-akwa aba n'ọnwụ anyị sị na ya eji mmịa ike wee kwafuo ihe ọbụla dị ike ya bụ mgbagharị a na-agbagharị atụ ka ọ na-agbagharị ya bụ ka ọ dị mma ego oyibo ka unu ya eweta maka na ije a na-eji ire bụ ije ego aghara akụ ya na nọibe anyị na-ekwu ihe wetara ego nke ọbụla ndị ọgọ kwuru omenye o mechie enye onye kwere ụma nọibe anyị kwuru anyị si unu ya eweta ego igwe ọ bụrụ sọsọ mmiri nwaanyị a ka ọ ga-eme maka na ọ na-alụ ụlọ na ego ji ya alụkwa ụlọ ego jikwa ya enyelu ndị mmadụ aka ego ji ya enyelu ezinụlọ ya wee neta onwe ya anya ma ebe obi anyị si na unu ya ewetara ego pounds and dollars n'anya ka anyị kwuru anyị si nwa bụ ndị ilo ndị nọ na-atụ omimi anyị si na ụlọ akpataba ego batụfuru aja ibe ọbụla ka ọ chaa na ndị si kawa tụọ ọnya okpotolo kawa tụọ ọnya igburo anyị si na ụlọ atụ ndị ilie n'ọnya ka anyị na-ekwu okwu na ọ bụ ile aghara agụtị ọya na-eje na-eje ana na-abụla ya isi ndị si na ụdị kawa dadie ma kawa radio anyị si na tata awụ igodo atụchiri atụchi n'ọta ka a na-atụgbu ya ndị si ka ọjọọ nkwụ okwu asị ya mechie ọnụ onye ekwu n'okwu anyị si na tata ebe ọbụla ọ ya ekwu okwu na be nna ya ọnụ ya elu ya n'okwu ọ ya ekwu okwu n'iru ọlụ ya ọnụ ya na-elu ya n'okwu ọ ya ekwu okwu be ndị ọgụ ya mgbe ọbụla o nwetara onwe ya ọ ya na-ekwu okwu ma ọ bụ ndị si na ọ nwere karabụ ka ọdụ ma ọ ka okwu okwu ma o jee nkwu okwu asị ya mechie ọnụ anyị si na ọta ka anyị na-emechi ya na anyị asị ya mechie ọnụ metere evu ọbịa ya egbu onwe ya ka anyị kwuru ọ bụ ndị ilo na-agbacha nweta ilo okwu okwuche nwe ya eduka ka ọ ga-adị n'ọnya bụ oke ka ọ na-enye unu ka ọ na-enye unu ka unu ya enye ofu n'ihe ọbụla bụ iwe ofu ofu ihe ọbụla riri akụ na ụlọ na-enye ya bụ ite ọ ga-esi tata ọ ga-enye unu bụ mmụọ ọ ga-enye ma nne anyị sị ka gị bụ nwunye ka ị bịa soro ihe ya bụ nwunye ahụ ị na-agba ụgwọ ya anyị sị n'ọnya ka nwa gị na-akwado ọ ka o dozie ọnọdụ ka o mee ka obodo mma ka obodo ọcha ka o wee bata wee gọzie ya iwee soro wee pụta anya nwaanyị a na-abata na ịfụrụ mana ị na-wee nwa ka o nwee ezigbo omume nwee ezigbo agwa so o dozie ezinụlọ ụwa ọbụla gbochi ya ka a na-akwafe ivu ọcha
anyị sị na osi na ọ maka ọdụ ojila uchichi na ndị uchichi aghara egbochiri akwa egbochiri ihe eme akwa egbochiri onwetaghị onye anyị ji na-eje ọ bụ ndị nọ na-agba izuzu na mmụọ ndị na-agba izu ndị na-agwọ ọgwụ ndị na-eje aja ije a sị o meteghị ozu ya egbu onwe ọbịa igbu ọgọchukwu ya egbu onwe n'ọwa ọbịa igbu onye ọbụla ya akwado ma ndị ya ejere unu mmemme ya egbu onwe ihe ọbụla onye ọbụla ya eli n'ebe ị na-eme ihe ya bụ iwe ngọzi ka ọ ga-abụ nwere onye elibi ọnụ n'ọka anyị kwuru ka ọ ga-abụ eche na ihe ọzọ anyị na-ayọ unu maa nzu unu ya mafia unyi maa anya nzu nọ nzu ahụ ka a na-enye unu ka unu mafia unyi maba nzu ọ bụ mgbaghalị ebe a na-agbaghalị udobi anya ka anyị ji were ama unu nzu nke maa nzu n'oyi kwa na akwọ ibe dị mma abịa naanị Igbo n'azụ anyị mete ka ogbu ọbịa ya egbu ka ogbu onwe anyị si ka anyị kwuru ka ọ ga-adị na-ekwe na edo na ọ ga-edolu na ya bụ mgbaghara ụkwụ ara akpụ ya ọ ya ara atụ ya na ego akụ ya na akpa ego oyibo ọ ga-abatara na eke ya n'oyi bata na arụ bata na nkwụ nke ọbụla bụ nke o ji agbara ezu oke ọ ghara ejekọta ya ije n'ụwa kwụrụ ọ ga-eji ejelu onye n'isi anyị si na-ekwenye bụ ụlọ ọ na-alụ ọ ya kwa alụkata ọkwụlụ ọ ga-alụgide ụlọ ọlụlụ abụọ bụ na ya wee sinye na anya bụ ụlọ wee na-abatanụ na-eje na-abanụ n'ubu ọlụchakwa anyị alụọkwa ebe ọzọ na ibie na-alụ nke ọ na-etiche ndị mmadụ anyị si n'ụlọ ya emezie n'ọgbọ anyị si na-ekwe na edo ka o ruoli oyi na ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji dị ndị si ka ọ dado onye bụ si na Chibekwe na Ọgọchukwu anyị si na taa ka a na-ada ọba na-adado ndị ọba bụ ile emetera na ọka anyị na-ekwu okwu ya bụ nkwado agbamnkwụ ụba na-akwado anyị si odo ogwu ka ọ ga-abụlụwa anyị si na-ekwe onye bụ ijite ndụ ijite ego ijite ọganiru ijite ibe akụ ọka iwe enwenwe anyị si ka unu wụọra mmụọ ka unu gọziri ya gọzie ya na eke gọzie ya na oye gọzie ya na agụ gọzie ya na akwọ ọchụ ya nwa ọkụ ya enwe ada onye ọ na-achụ ọ ga-ada onye na-achụ ya achụ ga-ada maka na o nwere iwe o mere o ji achụ ya na wee sị na ọnọbụ ka achịba bụ n'ọka n'ogu ka nji ya bụ ogu ka anyị ji anyị na-aka were akwado ya bụ osi na Chibekwe na Ọgọchukwu ọ na-akwado ọra niile ọra mmadụ nke si be nna nke si ikwu nne oye ka anyị na-ama ogu anyị si na taa anyị na-ama ogu ka unu mafuru unyi ma bụ nzu ka o dolie eke oyi abụ nkwọ otu aghara na-agbawa ajiresi be nna ya jiresi ikwu nne anyị na-amachi ya ajiresi n'aka ndị enyi anyị na-amachi ya aghara na-egbochi ihe ụzọ ajire ọgụ anyị abịa n'ọdụ n'iru anyị na-amachi ya mmemme ọ ya eme ajiri ọbụla ga-esi na ya abịa ka o gbochiri ụzọ ma o weta ihe mmerụ ahụ anyị na-amachi ya na ọ mechiche nye onwe ọṅụ na unu mechiche ibe ọdụ mma nke o nwere were kene unu bụ mmụọ osi ka unu niile bụ mmụọ ka unu nọrụ n'ọlụ ọdụ ọkwa n'obere na ka mmadụ na-akwado iwe omume ka ọnwa dị iche iche na-abịa ma ọnwa ghara anwụ ya ọnwa ghara egbochi ọnwa ya kwa vivo ojije ka anyị kwuru anyị si obu aka nwata bụ ọgụ ya onye bụ ogu ya bụ si na Chibekwe anyị si na ka ọ gọrọ n'ọgbọ ka ọ kalụ n'ogu anyị si na ọbụ ka unu ga-emezie ebe naanị Igbo na-azụ n'ọka anyị na-ekwu okwu na nke ọbụla nna ya mere ome na ọ bụrụ ajị owesi na ọnya bụ ọgọ ka anyị ji si ka anyị kwuru n'elu na ka anyị na-ebu na mkpu anyị kwuo na arịa ndị isi n'oyi abụ mbụ anyị si arịa n'ana Igbo na-azụ ka ọ rataba oke ihe ọma ọ ka anyị kwuru ka unu ga-emezie ọnụ mmadụ bụ ọnụ Chukwu ọnụ ka Chukwu ji koo esi na ya bụ ogu ya anya ka anyị na-aka anyị sị ka unu malụ ka unu na-alụ ka unu dị ọrụ bụ ndị Igbo ka anya bacha na-eme na ọdọ n'ọka anyị na-ekwu
unu chịkọtara ya bụ ọrụ kọtara maka ya emereli arụ ka ọrụ ndị ajọ mmadụ chaa si n'ọba bụ ndị si kawarado si na Chibụkwe ma ọradoro Ọgọchukwu ma n'iwe oge maghara n'isi anyị si na tata na maghara emegheli arụ enwere kawa megheli arụ onye ọbụla ya bịa ka ọ kpaa aghala n'iwe o je ka ime ọ kpaa aghala n'iwe onye bụ Ọgọchukwu je ka ime anyị si na ebe ka unu ya nọ nwere maghara emegheli arụ ya bụ ụbọchị o mechaa iwe niile ọ chọrọ ime mele iwe ọma ọ na-achọ iwe ọ dị ya nọ n'aka ebe na-abịa ọnụ ọwụ ka anyị kwuru ele akwụkwọ unu ga-emezu n'agha naanị Igbo na ọnya bụ ka a na-akwu Dalo, era a cor. Hello? Chebe na ya bụ mbọsị ọ eme mmemme n'ọkwa mkpụrụ ụbọchị na-anọ ka akwụ apụ n'iru unu chebere na-akwụ unu mara amara anyị siri ka anyị kwuru ka ọ ga-adụ n'iwe a na-ekwu okwu ewu ka ebufu ihe ọbụla ya eweta iwe o ya eme ka ọ gazieli anyị si ka anyị kwuru unu ga-emezu eke o ya were pụọ isi na ọra adịghị ete isi a na-eme ahụ nwere isi anyị si na ekene unu anyị si na ụbọchị ya ajụkwa n'oyi anaghị ajụ oyi m ya bụ ụbọchị anyị si ụbọchị ọdụma mma ụbọchị ya adị mma ụbọchị adịghị mma na ewe anyị kwuru ma be nna gị ma ikwu nne gị ma na be ndị ọgọ gị anyị si na be anyị niile nọ n'obu ụbọchị ya adịla anyị mma
gbasara anyị ga-edowe ya ebe mana ewere ike niile ebe